ekele m no asị m onye chiri ya zere onye na-eme dị mma ya gaziere ya onye ọma anya wuchekwala ọzọ n'ihe ọma bụ nzukọ ụmụ nwaanyị na-abịara gị n'Ozisa 96.1 FM Owerri nzukọ ụmụ nwaanyị dịka anyị mara ọ bụ ebe anyị na-anọ na-arụtụ okwu ndị ahụ gbasatara ụmụ nwaanyị aka ebe anyị na-anọ na-akụzi ọtụtụ ihe ndị anyị ji akwalite ọnọdụ obibi ndụ anyị dịka onye nne dịka nwa agbọghọ na ọtụtụ ndị ọzọ nke bụ eziokwu na ma nwoke ma nwaanyị nwoke nwatakịrị na-amụta ọtụtụ ihe dị mma site n'ihe omume a ya bụ anyị awụchekwala ọzọ ọ ga-amasị anyị na-ejikwa n'obi ụtọ na-nabata gị na-asị gị kpọọ ntị gị n'ala maka na okwu anyị ji bịa taa bụ ịgba ọ ga-amasị m nke ịtọ ntị gị n'ala ma gere ya n'uju na-egere ya nọ n'ihe ọma bụ Chinwendu Efegadi tinyekwara ndị ọgbọ m gụnyere Priska bụ mejụrụ iwe ndị ewu Nneka Kalọnụ Igbo ya gasịrị ụnụ Chinonye wee Igbo mụrụ nze m ọzọ ekele m ọnụ adị mma ụnụ anụ n'olu ndị ọgbọ mụ na ha na-ebe a taa ịkụ nkwa n'ihu akwụkwọ dịka m gwara gị mgbe ọbụla anyị wuchiri gwara okwu ịgba nke anyị jiri bịa ya bụ nke taa bụ ịgba n'ezie ya bụ isiokwu nke anyị jiri bịa n'ụbọchị taa imeta gị mma nke na-asị olee ihe kpatara ụfọdụ ndị bụ nne ji akwanyere ndị pastọ maọbụ ụkọchukwu ụlọ ụka ha ugwu maọbụ nsọpụrụ karịa di lụrụ ha alụ maka na ọ bụrụ na ile anya na ụwa anyị nọ n'ime ya n'ụbọchị taa ọtụtụ ezinụlọ ọtụtụ di na nwunye agbasaala ha etisaala ebe nwaanyị mere gịnị were na-efe dịka onye isi ụlọ ụka ya ofufe dịka a na-efe Chineke ịghọtala ele anya pastọ ụlọ ụka maọbụ ụkọchukwu ụlọ ụka ị na-akpọrọ ya isi ala maọbụ onye isi ụlọ ụka ị na-akpọrọ ya isi ala na-asọpụrụ ya ka ga-asị na ọwụchi gị ebe di gị na onwe ya gelekwa onye lụbatara gị n'ụlọ onye mere gị ga-aza aha iwerele ya tinye ya na akpa abụ anyị chọrọ ịma kedu ihe kpatara ọnọdụ dị otu a ji etu a ya bụ anyị ga-agbarịta nwa obere egwu anyị laghachita anyị aga n'ihu ugbu a dịka anyị nọ na-eche egwu ahụ agwara gị isiokwu anyị jiri bịa taa bụ nke na-asị olee ihe kpatara ndị nne ndị bụ ezi nne ma ndị bụ akata eje n'ụlọ ụka ji akwanyere ndị isi ụlọ ụka ha ugwu karịa di lụrụ ha n'ụlọ ụfọdụ enweghị ihe ji adị ha kpọrọ nke kpatara nụ na ụmụaka bịakwa ha echikwa otu aka ahụ na-akparị nna ha ịghọtala ya butezie na gịnị ọgbaghara na oze na ezinụlọ maka na akwụkwọ nsọ si na nwaanyị ị ga-eruberịrị di gị isi irubere di gị isi di ga-ahụkwa gị n'anya dịka Kraịst si hụ ụlọ ụka ya n'anya nke bụ eziokwu bụ na ọ bụrụ na anyị bụ ụmụ nwaanyị na anyị ga-amụta oche anyị ga-esi rubere di anyị isi na-asọpụrụ di anyị onweghị ihe ga-eme ka nwoke ahụ ghara gị n'anya hụ ụkwụ izara ọzọ hụ asụ iburu n'ala n'anya mana ịbịala ezi anya ọtụtụ ndị kpọrọ nwa ezinne n'ụbọchị taa na-akpọzi isi ala nyere onye isi ụlọ ụka ha akpọzi isi ala enyere pastọ ụlọ ụka ha karịa di lụrụ ha alụ wee na-ajụ why ya bụ ihe anyị jiri bịa n'ụbọchị taa ka mmalite n'ebe nọ njekaka kedu ihe ị nwere ike ịkọwa dịka ịkwanye ugwu anyị na-ekwu maka ndewo onye isi oche na nkwado nke m ihe m ga-akọwapụta n'ịkwanye ugwu bụ mmadụ ịsọpụrụ mmadụ ile onye tọrọ ya nye ya ugwu ruru ya ọ bụkwa naanị ndị tọrọ mmadụ ka a na-enye ugwu kama okenye na-enye nwata ugwu nwata na-enyekwa okenye ugwu so ọ inye mmadụ ugwu ruru ya dịka o si dị ndewo ya gaziere gị Nneka na ntụnye nke gị kedu ihe nwere ike ịkọwa dịka ugwu anyị onye isi oche ndewo dịka isiokwu anyị jiri bịa na ajụjụ gị ilezi anya maka na ọ bụrụ na eme nchọpụta ị ga-ahụ na alụmdi na nwunye na-agbapụta ụkwụ n'ebe nsọpụrụ dị maka na nwoke enweghị ihe o ji ịhụnanya gị si nwoke I love you ihe ọ ga-eji mara na ị hụrụ ya n'anya site na nkwanye ugwu ị na-akwanyere ya bụ nwoke ga-egosi ya n'ezie na nwaanyị a hụrụ m n'anya mana dịka nwaanyị ọ bụrụ na ị naghị akwanyere di gị ugwu ị bịa na-agwa nwoke dị otu a na ị hụrụ ya n'anya ọ ga-ahụta ya n'ọnwa asị ka ị na-asị maka na ọ bụrụ na ị hụrụ nwoke n'anya ị ga-akwanyere ya ugwu dịka ị kwuru onye isi oche na akwụkwọ nsọ gbadoro ụkwụ na nwaanyị ga-asọpụrụ di ilu ya
ụta ahụkwa ka nwoke ga-esi hụ di ya nwunye ya n'anya otu Kraịst si hụ nzukọ ya n'anya. N'eziokwu ụmụ nwaanyị kwesịrị inye di ha nsọpụrụ otu aka nkwa ka ọ dị ebe ụmụ nwoke nọ, maka na ị ga-ahụ ụfọdụ ụmụ nwoke na-anaghị asọpụrụ nwunye ha sị gị na ha nwabụ isi ha nwabụ di lụrụnụ n'ihi ya nwaanyị a gị pụtazie gị na-eme ya ihe akaja gị wụọ ọtụwa ọgbajie nwaanyị ahụ onwezi ihe kwuru ivu na otu ị ga na-esi agwa ya okwu n'ihu ụmụnne gị n'ihu ebe ụmụ ụnụ mụrụ amụ nọ, ya bụ ị gaghị na-ahụ nwaanyị a na-asọpụrụ ya. Ya bụ n'uche nke m aga m asị na nkwanye ugwu a dịrị nwoke dịrị nwaanyị. Ndewo ya gaziri gị Chinonye amaghị m onwe ihe ga-atụkwasị. Onye isi nche ndewo. Ugwu anyị na-ekwu okwu ya n'asụsụ bekee wu respect. Ya wụ ndị na-atụ ilulu si ugwu nkwanye nwaanyị ji amụta ibe ya. Ya wụ ịdayara mma adayara gị. Ya wụ ugwu adịghị n'ọnwụ naanị nwaanyị bụ onye ọ dịra ịkwanyere di ya ugwu. Ugwu nke kwanyere m ma akwanyere gị ọwụkwanụ naanị onye tọrọ n'ụwa onye a na-akwanyere ugwu dịka Priska jiri kwuo, nwatakịrị na-akwanyere okenye ugwu, okenye na-akwanyekwere nwatakịrị ugwu. Onye isi oche ndewo ya gaziri gị. Ya bụ ugwu irubere mmadụ isi, hụta onye ahụ dịka mmadụ, hụta onye ahụ dịka onye isi gị, ịghọtala? Maka na abịa na ezinụlọ asị na nwoke wụ isi, ịghọtala? Nwoke na nwaanyị anaghị azọ isi. Ya bụ na dịka onye isi gị ị ga-eruberịrị onye isi ahụ isi. Ndewo na ya gazie. N'aka nke ọzọ dị nke isiokwu anyị siri dị n'etiti ụkọchukwu maọbụ pastọ na di lụrụ nwaanyị n'ezinụlọ, olee ihe ị chere ekwesịrị ịkwanyere ugwu karịa amaba n'ebe nọ Priska? Ndewo. Ịma pastọ nwere ugwu nke ya, di nwekwa nnukwu nke ya. So ị gaghị ewere ugwu ruru di gị nye pastọ gị ma ọ were ugwu ruru pastọ gị nye di gị. Ị ga-akwanyere ha ugwu nkwarụ dịka o si. Ị ga-enye pastọ ugwu ka ya dịka onye pastọ gị maọbụ onye ụkọchukwu na-akụziri gị n'ụdị n'usoro nke nzukọ ya. Then nyekwanye di gị ugwu dịka di lụrụ gị dowere gị n'ụlọ. So ị gaghị abịa were gị na ha abụọ abịa na-eme kọmpetishọn ma gị were pastọ gị wefete n'ụdị di were di wefete n'ụdị pastọ. Mba, nye onye ọbụla ugwu nke ya. Di nwere ugwu nke ya, pastọ mekwere ugwu nke ya. Enweghị nke were ugwu nke ruru onye nye onye maọbụ were ugwu nke ruru onye nye onye. Mba, kama nye onye ọbụla ugwu nke ruru ya. Enyi ndebe ndewo ya gaziri gị. Chinonye n'uche nke gị kedu ihe ị chere? Olee ihe ị chere ugwu nke ya kwesịrị ka ọ dị ịlụbatara nwaanyị n'ụlọ ka onye isi ụlọ ụka ebe nwaanyị ahụ na-ekpe okpukperechi nke ya? Onye isi oche ndewo. N'uche nke m ugwu kwesịrị ịgara nke di kwesịrị ka kara dị nke onye ụkọchukwu, maka na tupu alụọ gị maha onye ụkọchukwu ahụ ọ wụ di gị bịara n'ụlọ gị bute mmanya kpọrọ ndị be ya bịa sị nwaanyị a achọrọ m ịlụ ya alụ dịka nwunye m. Pastọ ahụ anọghị nga, onye ụkọchukwu ahụ anọghị nga. Ya ikwesị nwoke ahụ legidere gị lechaa gị ụlọ ụmụ nwaanyị ọzọ anọghị n'agbanyeghị otu dị n'agbanyeghị nje niile ị na-eme ya akpọrọkwa gị kpọbata n'ụlọ na-akpọkwa na-ehicha gị na-epetekwa gị gị bịazie si n'ugwu ya na ị ga-ewere ya gaa nye nwoke ọzọ. Mba, ya ihe nkọwa m ugwu ị kwesịrị inye ugwu nke karịchara na ị kwesịrị inye ya di gị. Ọwụkwa na pastọ gị ma ọ bụ ụkọchukwu gị ị gaghị enye ya ugwu nke ị ga-enyekwa ya ugwu nke ya rure ya dịka onye ụkọchukwu, mana ị gaghị eme ihe ndị bekee na-akpa exchange mgbanwe were nke ewu nke kwesịrị iruru di gị were agaga nye ụkọchukwu. Mbanụ, ọ dịghị mma. Ya wụ n'uche nke m ga-asị awụdị n'uche nke m ga-asị onye kwesịrị inye ugwu karịchara ịkarịrị di gị na ya bi n'ụlọ. Ndewo ya gaziri gị. Nne ka na ntụnye gị ole ihe chere ka anyị mara ka anyị katazi ụka ọnụ? Ole ihe chere nke ya kwesịrị ka onye isi oche ndewo. N'eziokwu dịka onye ugbo m zara, aga m asị na ugwu nke di kwesịrị ka, maka na ọ bụrụ na ilezi anya di wu di lụbatara gị akwasị na alụmdi bụ nkwekọrịta mmadụ abụọ unu kwekọrịtara na unu ga-alụ ibikọta ọnụ gị nwanyị nyere nwoke aka, nwoke ahụkwanụ gị n'anya unu ebikọ ọnụ dịka di na nwunye. Ya bụ echeghị m na okpukperechi maọbụ onye isi ụlọ ụka ọbụla ga-abịa bute, maka na ya bụ ihe adọsasa na ọtụtụ ezinụlọ. Echeghị m na nwaanyị ga-abịa, maka na onye isi oche ọ bụrụ na ile anya ọtụtụ mgbe ị ga-ahụ nwaanyị ga na-asọpụrụ onye isi
si ndị ga anya onwe n'ụdị amụma na ekpere nwaanyị dị ụta ya hụtazie di ya na onweghị ihe di ya bụ onye wụzi di ya wụ Chineke ya na-ahụzi anya bụ ụkọchukwu ahụ maọbụ pastọ ahụ ụlọ aka ahụ ọ na-ekpere ị ga-ahụ ọtụtụ mgbe ụmụ nwoke ahụtazie ya na onweghịzi ihe agwa ebe nwaanyị n'ihi na nwaanyị dị otu ọkpụkpara agwa ya nwekwara ike n'echiche obi nwaanyị onweghị ihe obi n'obi mana ọtụtụ ọkpụkpara agwa ya ị ga-ahụ ọtụtụ mgbe ọnwụ na onye ụkọchukwu maọbụ pastọ bịa na ọ bịara ilete nwaanyị aga n'ala ebe ahụ ejiri nye ya wedin gift efere nke ahụ na-enwuke jiri ọlaọcha onye jibenye di ya nri n'ihi ọ ga-eje ahịa echi ahụ anụ ahụ dakachara n'ọnụ ọchọdọ ọ gaghị ekwu ọnụ ya zụọ ya nwoke dị otu a papa anyị na-abịa nwoke nwe ihe dị otu o nwekwara ike n'uche obi gị nwaanyị obi gị dị ọcha n'ihi ọ bụ onye na-agara Kraịst ozi na ị chọrọ ịkwanyere ugwu n'ụdị pụrụ iche mana chefuo na nwoke ha nwekwara jealous spirit a na-enwe uru a na-enwe ntaje ebe ọ na-adị ka ị na-eme ihe a dịka nwaanyị ọ na-asụ dị gị n'olu ịghọtara ya bụ ọtụtụ mgbe ụmụ nwaanyị na-emefu ma chefuo na ha nwere dịlụ ha ya bụ eche m na nwaanyị kwesịrị ịkwanyere di ya ugwu ịbụ tupu ị na-eme ihe ọbụla gị tụnyere di gị alụ nna lekwenekwe enye ihe anyị ga-emere onye isi ụlọ ụka ọtụtụ ndị ụmụ nwaanyị anaghị agwa di ha agwa ha na-eme ihe ọbụla ọ masịrị ha ya bụ n'uche nke m aga m asị na nwaanyị kwesịrị ịkwanyere di ya ugwu karịa ọ ga-akwanyekwara onye na-agara Chukwu ozi ọ ga-akwanyekwara ya ugwu mana ọ ga-akwanyere di ahụ kpatara ya dowere ya n'ụlọ karịa ya ndewo ya gaziri anyị maka ihe anyị kwụ na-ekwu ihe a dịka Nneka rụtụtụrụ aka ị ga-ahụ nwaanyị eleghị anya ga-eshicha nri ya dọma mpachukwu emeka nri gị nọ n'okpuru kọbọdụ ịchọwa iri ị agawala m ahịa ịghọtala mpachukwu emeka nri gị nọ mmiri gị eme gị gakụrụ mmiri gaga saa ụmụ ihe ndị ahụ mana gịnị mere pastọ elu ha na pastọ gị chọrọ ịbịa maọbụ na ụkọchukwu enwere ụkọchukwu ewetara ọhụrụ na parish gị gaa ya zụọ onye asa azụrụ azụ gaa n'ala igbe efere gị wepụta nke makasịrị ibe ya jiji bụchiere ya mana di logalụ ị naghị ebuchiri ya nri were ofu mkpụrụ tanyere ya nga ma ọkwa na o nwere ka ọ ga-esi nwaanyị dị otu a nwere ike o mege ya n'obi ọcha ya o mege ya ka o ji nabatazie nkwanyere ya ugwu nabata ya mana dịka nwaanyị chetakwa na ị na-emefe emeka maka di gị na ebe nwekwara ike nwoke dị otu agaghị emepe ọnụ ụgwa gị ya mana n'uche obi ya na-asụla ya ịghọtala mana nke bụ eziokwu bụ na ndị isi ụlọ ụka anyị a ga-akwanyere ha ugwu a ga-enyekwa nsọpụrụ ruru ha maka na ọha awụ Chineke anyị na-ahụ anya ma ha na-anọchi anya Kraịst mana nke bụ eziokwu na ụmụ nwaanyị ọtụtụ mgbe anyị na-emefezi emefe nke kpatara oge okwutezila mgbaghasasa nyere ọtụtụ alụmdi na nwunye nke bụ na ọtụtụ mgbe nwaanyị enwezi ihe o jiziri di ya kpọrọ ọ ya ka anyị ji na-eweta isiokwu anyị anaghị ekwu ya ka anyị kwugide ụmụ nwaanyị ibe anyị anyị nwekwana nwaanyị anyị anaghị ekwe mana kama na anyị ahụtala ọtụtụ ebe dị iche iche ya bụ ihe tisasara ezinụlọ ya bụ ihe tisasara alụmdi na nwunye di amazi ebe nwunye ya nọ nwunye amazi ebe di ya nọ kpatara na anyị ji na-ekwu